Hello, Dubai. Wada Canada here. Kedukunume. How is everyone doing? Hope everyone is doing well. Hope everyone is doing fine. Happy New Year. Just checking on everybody. I think things are going pretty well here too. Kedikuimere. How are you? Hope you're having fun. Hope the year has been good to you. I mean, today is just I think it's just the 3rd. So yeah, basically I am just wanting to, do my own video of the week. So ihe onyonyo nke izuụka ka nnachi wetara and the video which we call onyonyo will be based on a trip to Enchanted Forest, and I will just be showing it, but just an intro here. And like I said, it is Wada Canada here bringing it to your way, and it will be a trip to Enchanted Forest. So Enchanted Forest bụ ihe ebe a na-eme nkiri dị n'obodo anụnwa anyị nọ na ya, obodo Canada, obodo Saskatoon ebe anụnwa. And it's very interesting because a na-eje n'abalị ekiri. So it's something you kind of drive through with your car, and there are so many stops and things that show so many Christmas stuff, like my Christmas socks, my the kitchen, how many chicken, dancing, and how many maids are milking, and all those, those rhymes are. So we will be seeing all of them. It's kind of a drive-through through it, and we will be seeing them. So ihe nnachiku bụ na Enchanted Forest anụwa bụ like ebe a na-eje eme ihe nkiri ọ dị n'obodo Saskatoon na Canada, bụ ebe ọ bụ n'abalị ka ị ga-eji ụgbọala gị nyaa agagharịa jee na-ekirigasị ọtụtụ n'ime ihe ndị ekeresimesi. So ụfọdụ n'ime ha mago ejigasị ọkụ wee dozigasịa ọmafụ mma a na-ekirie ịmaga ịnanyagharị nnukwu egwu na-akpọ ọya ka m na-achọ ka nkọwatụrụ anyị ihe a bụ maka. So Enchanted Forest na-ama nnọọ mma ebe a na-eje mee nkiri. That's basically it. So you'll be seeing some of those things. So finally made it that because none happened, and that's I think that is just it is a brief one, but it's still kind of still the Christmas vlog, if we want to say it. Yeah, ihe nkiri Ekeresimesi ka nka ya akpọkwa ya maka ihe a niile na-ewetara anyị ọtụtụ like ihe mmadụ ga-emenwu na Ekeresimesi na mpaghara ebe anyị nọ, right? So yeah, so that's kind of what I was wanting to talk about basically. Mana before end here and see kedukwanụ ka ime, how are things going? So yeah, that's basically that. It's not a very long clip that we'll be bringing, showing some of these wonderful scenes from Enchanted Forest, especially for Christmas, and it's really fun. So when I say ọbụna ibi na mpaghara akụkụ ebe ahụ, ọ ga-adịkwa mma na ị ga-eje mago negharịa anya na ụfọdụ n'ime those wonderful scenes a na-enegharị anya na ya for ihe Ekeresimesi, maka na before ị mara ya ọkwụsị, mana nsị nọ ka nkọtụrụ unu ihe nlekiri nke anyị lekiri maka Ekeresimesi bụ na Enchanted Forest ka eji elekiri ya. And so badanya nenanya ka ifu gasị ụfọdụ n'ime ihe a, I believe n'oge wetara gị some wonderful memories ihe magasị maka Christmas, because it's fun, right? So ọ wụ nya ka nsị ka anyị ngwa nenanya ka ịfụzie ọtụtụ n'ime ihe ndị ahụ mkpọgasịrị aha, ụfọdụ n'ime ọkụ na-egosi imago eji wee design si ya those things. Anya ka nna ha chi igosi gị kịta, ngwa nenanya ka ịfụ ha.
it's cool being in here. It feels like just stay here. Oh, here's a stocking. I believe Nina Chagie. Did you like it? Kekodi. O nwere ebe ụdị ihe dịka nke a kịta ijegasịrị na ekeresimesi a, ọ bụ na o nwere ebe dịgasị ụdị ahụ, mee ka anyị mara, kọrọ anyị, gosi anyị, ọ bụ na inwe, ọ bụkwa na inwe ha, ọ nwee ebe ndị ka ya oyi ijee, maka na ụfọdụ n'ime ihe a adị mbọsị ọbụla, ọkwa ị na-aghọta. Hey, so I believe you have seen all those some of those clips, right, from our Enchanted Forest. So I want to know, did you visit some places like that? Are you still intending to visit some places like that? Let me know in the comment section. But yeah, there, these things, they're not all the year round. So sometimes it's really good to, kind of have fun and visit some of those places. Yeah, that's just what I wanted to talk about. So yeah, Wada Canada here. Na-ewetakwara gị akụkọ Igbo, I'm assuming Igbo and everything, in Igbo, maka na Igbo na-atọ kasị ahụ, right? So it's still Wada Canada here, bringing, you Igbo stuff, so that, you can still, like, encouraging you to speak Igbo, encouraging you to, interact in Igbo language, encouraging you, to discuss Igbo stuff. So you will still, see me your way next week with something fun, still talking about, like, linking Igbo in it, and making it all fun. So ndị be anyị o wee bụrụ ya, bụ nke izuụka anụnwa, ị ga-afụkwa m n'izuụka ọzọ ka m na-ekwukwa maka ka m na-ekwu ihe wee na-ewetakwa Igbo wee na-etinye ihe, na-emekwa ka ihe niile ahụ na-atọ ụtọ, maka na Nwaada Canada ihe o bu n'obi wee bido ihe a bụ iweta Igbo tinye n'ihe nke a na-eme ka ọ wee na-atọ ụtọ, ka ọ wee dịkwanụ ka a na-eme. Ngwanụ ndị be anyị jisi n'ike, nedo onwe unu anya, ọ ga-adịkwa n'oge anụnwa mgbe ọzọ. Okay, take care, and yeah, we will see you this time next week.
Bye.